Hi guys, it's still your girl Dima Arts and Crafts, and today I am at National Yam House in Igbo-Ukwu. So follow me as we go in to discuss the rich cultural value of Igbo-Ukwu people. Tasha, let's go. Igbo muru ekele munu. Oka ukwangu unu Dima Arts and Crafts. Ndi muru ekele munu. Dalu. Anom na kuno ta. Anyị nọ na Igbo-Ukwu na Anambra State. Ebe anyị nọ kịta ịkọwa maka ihe gbasara Igbo. Ọtụtụ ihe dị iche iche anyị na-emegasị na-etosiri etosi. Maka anyị nọ n'ụbọchị taa ka akwọta ndị na-amarọ kapa mara anyị ebuzo kwata ndị na-ene na ihe eji mara onye. Ọ ka anyị si eme. Okay. Nne m ya kọwa ndị na-ene na ihe eji mara. Afa m bụ Mrs. Kate Okenu. Na ihe eji mara mba Akwugo. Akwugo. Yes. Abụ m onye Igbo-Ukwu. Onye ngo Igbo-Ukwu. In Agụata local government area of Anambra State. Afa m bụ Chukwudi Ezenwa. Abụ m onye Ọka. Bụrụkwa na-arụ ọrụ n'Igbo-Ukwu. Na-anọchite anya federal government na arts and culture. Yes. No. Aha m bụ Nze Geoffrey Chibike Umokwunna Ezechukwu. Mụnwa bụ Chairman Emeritus Nze na Ọzọ Igbo-Ukwu. Mana anọ m ebe a dịka onye Igbo-Ukwu. Anọ m ebe a n'aha ndị Mbido Igbo. Otu na-akwado omenala Igbo niile gbaa gburugburu. Ọ bụghị sọ ndị Igbo-Ukwu nọ ndị dị iche iche n'ọganihu. Okay. Mụnwa bụ Chief Okafor Ugochukwu. Ọkụ ụzụ Owere Ezukala. Ugochi na-eche ndụ n'ọmụ. Bụrụ onye isi oche otu Mbido Igbo. Daalụ. Abụ m onye Igbo-Ukwu. Nne m biko ya kọwata ndị na-ene na ihe eji mara. Nwata nwaanyị dị m. Afa m bụ Nọọnọ Nwadịọgba Ichie Ugochukwu. Abụ m onye Igbo-Ukwu, bụrụkwa Chiaredi na-achị ụmụada Igbo-Ukwu. Afọ ejiri mara ndụ ka afọ otutu ugbo ọ nọ n'iru di ya. Nne m ya kọwa ndị na-ene na ihe eji mara. No. Afa m bụ Her Royal Highness Ochieze Nwakego Eze onye Igbo-Ukwu. Ndị mụrụ m o nwere nsị ka nju mana abịa n'ala Igbo ihe gbasara ọjị maka nchọrọ ịjụ kịta abịa n'ala Igbo enwere ka esi agbasa ọjị dị n'iche iche o nwere ka ọ bụ na nghọta ndị mmadụ ọ nwere ebe m na-aga asị gị na nwaanyị ga-ebute ọjị o nwere ebe ya aga asị gị na nwaanyị na-awa ọjị o nwere ebe m ga-anụgwa ofu nwaanyị weta ọjị o jiri ọnụ ya metụsie na ọjị. So ya ka nji nọrọ bụ taa ka ya kọwagodi ihe gbasara ọjị a ka esi awa ọjị ka usoro dịja n'ọjị ka nwaanyị tosiri ime n'ọjị ka ihe nwoke tosiri ime ma onwe onye ọbịa bịara ebe gbasara ọjị ihe gbasara ọjị ka ndị na-amụrụ matakwa ihe gbasara ọjị a maka ndị ma na-abịa n'omenala Igbo na ọjị wụ ihe izizi. Ọjị n'ala Igbo dị oke mkpa dịka esi kọwa ya. Ọjị na ebe a na-emepụtakarị ya bụ na ụzọ Yoruba ebe o si esi wepụta ya. Ndị na-ata ya ata nnukwu bụrụ ndị Hausa. Ndị Igbo bụ ugwu ka a na-akpanyere ọjị. Ọjị dị mkpa n'ala Igbo. Nweghị ihe dị mkpa ị ga-eme ọjị amadị ya. Ihe ọbụla dị mkpa ihe izi ga-abata na ya bụ ọjị. Ọjị ka ndị Igbo na-abụ ha jide n'aka ha agwabachi ha okwu.
ọjị jikọrọ ndị Igbo na chi ha, jikọọ ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. N'ọjị ka ndị dị ndụ, ndị nwụrụ anwụ na Chineke na-akpakọrịta nkata. Nye akpatara na onye Igbo ịbatara ana na bịa ebe onye Igbo, ihe izu ọ ga-echiri gị bụ ọjị. O chiere gị ọjị ma nna ọ nabatara gị. Ọ ihe ọjị litere n'ala Igbo. And ọnọdụ nwaanyị n'ala Igbo n'ebe ọjị nọ, ọ kachasị na mgbamgba ebe a. Ịga ebe ndị ọzọ enwere ike nwee obere ihe dịtụ iche. Ọnọdụ nwaanyị bụ n'ala Igbo n'ebe ọjị dị bụ ọ karị na nchekwa na mwepụta. Ọjị ekwesịghị ịkọ na ụmụ obe onye Igbo and onye je na-edokwa ya na ọbụ nwaanyị. Idokwakwa ọjị hịara ahụ, mana nwaanyị ọbụla bụ nwa afọ Igbo kwesịrị ịma ka esi edokwa ọjị. Idokwa ha ofụma mebie. Ya na ọ bụrụ na onye ọbịa bịa, ọ nwaanyị ga-ama ya na di ya were anya kwuo okwu, o wee bepụta ọjị bunye di ya, o were chere ndị bịaranụ. Ọ bụrụ na nwaanyị so na ndị bịaranụ, ọ kachasị na mgbamgba ebe a ka a na-eme ihe gbasara mmemme ọjị, anaghị egosi ya nwaanyị. Ọjị na-esi na be onye dibunu ahụ, o si na ya pụta, ọ baa n'aka nwoke karadoro onye dibunu ahụ nso n'ọbara, ọ ga-abanye n'aka. O si n'aka ya pụọ, ọ na-agazi etu ahụ na line etu esi were bụrụ nwanne, etu ọjị si aka. Tupu ọ bụrụ na Igbo-Ukwu a ọ gafechaa Igbo-Ukwu, o buru ụzọ gaa Agụata tupu ọ gaba ọda local gọọmenti, si etu a ọtị n'oluo Naijiria. Ọjị ọjị n'ala Igbo abụghị nni. Onye Igbo, onwe onye Igbo na-abụ agụ ụgwọ ọrụ sị ka ị gata ọjị. Mụnwa by faith, mụnwa bụ a Catholic. Ụbọchị ndị ụka na-asọ nsọ nni, ana m ata ọjị 2-4 maka ama na ọ bụ nni. Ihe ọ bụ Holy Communion ndị Igbo, maka ihe a Holy Communion na-arụ na my faith Catholic Church ka ọjị na-arụ n'ala Igbo. Communion ndị Igbo, yes, Holy Communion dịka faith m siri kọwa, n'ebe ahụ ka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ na-emekọrịta na Chineke. Ihe dịzi iche na ya bụ na Holy Communion bụ mgbe ahụ ka Kraịst na onwe ya bụ Chukwu na-aghọrọ achịcha, mana ihe ebe onye na ọjị yiri Igbo na mmekọrịta, and then na-esikwa na ya kpakwa nkata n'ebe Chineke nọ. Ọjị bụ Holy Communion ndị Igbo. Oge ndị ọzọ kwutukwu onwekwa ife ọzọ adụ mkpa ya ekwu. Thank you. na-enwe ihe ga-atinye anya gbasara ihe ọjị ahụ. Igbo ụmụ mmadụ, Igbo ekene m ụnụ. Ọjị so n'ife eji agba afa. Ọjị so na ihe eji agba afa n'oge gboo. Ọ ya melu na nso ya hiri nne, maka na n'oge gboo eji mbe agba afa, ma kịta eji ugiri agba afa, mana ọjị so n'ihe eji agba afa. Ọ ya ka o eji arụ na mmadụ adabeghị, n'ihi na ị maghị ihe o bu n'obi, iburu ụzọ chieri ya ọjị. Ichi ọjị ahụ, onye ahụ nabata nara gị ọjị ahụ, ịwa ọjị ahụ ekwuo ihe onye ahụ bụ n'obi, maka na eji ọjị agba afa.
maka na ịwacha ọjị ịgọcha ọfọ wa ọjị a nkọwa ya ahịrị nne ịghazi ya agha etu esi agha mkpụrụ afa merụ na maka ihe na ọjị so na ihe eji agba afa n'omenala Igbo n'ebe ndị Igbo nọ. Ife ọpụta bụ na onye ọbụla fụrụ ọjị a ji etinye aka afa ya. Ọnya ka o ji abụ echi ọjị nwoke ọbụla etinye aka afa ya, maka na onye ndị ụmụnna ya dị iri agbụgba afa ji ebu ụzọ tụgodu nwa dibịa maka ndụ ya tupu okwube nke ndị ụmụnna ya zitere ya. Bụ na onye bịa be mmadụ anyị ebu ụzọ kwugodo okwu ndụ gụ. Onye ka eji abịagbu ha n'ọjị ekwugo okwu ndụ. Ya bụ na ọjị bụ ihe eji agba afa ya bụgodu ofu izizi ihe aghọta. Ịghọtazie na etu anyị fụ na ihe eji agba afa nwere afọ ọbụla nwere usoro. Ya bụ na ọ bụrụ na mmadụ abịa mmadụ enye ya ọjị, ihe a ga-eji enye gị ọjị bụ ka a mara ihe ibu n'obi tupu ikwuo okwu. Ijiri ebe mmadụ enye gị ọjị jụ onye ahụ ga-atụpụrụ gị ọnụ, ịma na n'ọgụ ka ị bịara na onye ahụ bịa adịghị ya mma. Ọjịbazie gị na-emere onye ahụ eke nkwụcha nọrọ ekeresu nwaanyị ihe nwere ike ime. Ọ bụ nwoke ọ nọ n'ụdị nwoke, ọ bụrụ nwaanyị oke agha ji n'ime manna o nwere ihe mere eji bịabe mmadụ eweta ọjị isi na ije ha emetụ ọjị ahụ aka. O gosi na iwe dị gị n'obi, mana eweta ha n'ọjị imetụ ọjị ahụ aka ị na-ekwu okwu ndụ. Onye ka eji abịabere ibu ụzọ tigodo ndụ gị. Ị bịazie jụa ka ịkpata o ji agba abịazie ọ bụ so nwoke ji emetụ ọjị aka. Ife oji abụ nwoke ga-emetụ ọjị aka bụ nwoke bụ so ya nwere oke na mmadụ. Mmadụ dị ụdị na-abụ nwoke na nwaanyị. Nwoke itiwa okwu ahụ ịbụa efu nwa nwere oke, ọ ya bụ nwoke. Nwa nwere oke nwoke, nwa nwere oke. Nwaanyị bụ nwaanyị. Ya bụ na omenala Igbo nwaanyị enweghị oke. N'ihi na nwaanyị enweghị oke ọ gaghị etinye aka afa, maka na onye enweghị ihe nwere onye enweghị ihe o nwere enweghị ihe ọ na-enye. Enweghị ike inye ngọzi na ọ bụ na inweghị ngọzi n'ime gị. Ọ ya ka o ji abụ eweta ọjị ndụ nwere oke emetụ ọjị ahụ aka maka na ha nwere oke ngọzi efere ya. Ya ka o ji abụ eweta ọjị ahụ enye iwu onye ọbụla bụ nwoke ọ ga-emetụ ya aka wee tinye oke ya n'ime ọjị ya, tinyekwuo ndụ ya. Oke a na-ekwu ya bụ ndụ ya na ihe niile onwe ka ọ na-eti n'ime ọjị ya. Onye ọbụla metụcha ya aka ine anya efu na-asị na-esibe ete ejebe nkwụ. Ya bụ na onye isi ya bụ ụzọ tinye oke ya bụ nwanne gị, onye gị na-agba ka adịrị ya eweta ha n'ọjị etu mmadụ na ibe esi metụta apụta. Onye ka ọ bụrụ na onye ahụ abụghị site n'ọgọgụ, ọ bụrụ site n'ikwu gị, ọ bụrụ na etu gị na onye azụ metụta ka esi eti iwe oke ahụ etigide onye ikpeazụ ewere tinye oke nke ebe ọ bụ na ụmụnne gị etinyechara. Ndị anyị ji asị na ọ bụrụ na ozu siri isi enyi ka nwanne na ya bụ na ndị be anyị sịkwa na nwanne ozu na-arụ ozu ahụ. Ya bụ na ụmụnne gị ga-ebu ụzọ n'ọdebe nso, ụmụnne gị ga-ebu ụzọ tiiche oke onye mba ewere tinye onye bịaziri abịa. Ma onye bịara abịa ma ụlọ onye ọrụ ga-etiche oke bụ nwoke ga-etiche oke. Ihe ọzọ ya emezi bụ onwe nwaanyị nọ ene egosi ọjị ahụ egosi anyị jikwa ọjị ọfụ ya na ndị eticha n'oke ha ewere mezi ihe dị na ịwa ọjị ahụ. Onye ga-awazi ọjị ahụ bụ onye nwe ọjị. Onye wetara ọjị ahụ bụ ya ga-awa ọjị, maka anaghị abụ nwata eze na obie. Nwanza na-abụrịrị eze na obie, mana ọsọ ofu ihe nwere ike ime ka mmadụ ghara ịwa ọjị na obi. Onye chiri ọjị ghara ịwa ọjị. Onye ga-eme na onye chiri ọjị gaghị awa ọjị bụ na ọ bụ na igwe nọghị, maka na ị gaghị awapụkwa igwe ọjị. O nwekwara etu nke ahụ siri bịa, maka na nke ahụ bụ na onye a na-agọrọ ọjị bụ Chukwu.
onye a na-aga ọla ọjị ka o kwuo ihe dị n'ọjị ka o kwuo obi ya bụ Chukwu, mana onye izi Chukwu na-ebu ụzọ afụ bụ igwe. Kedu igwe a na-ekwu? Urukpu, igwe ojii na igwe ọcha. Maka na ndị Igbo kwenyere na anyanwụ bụ nwa Chukwu, na ọ na-abụ chifo ọ bịa nene ihe ị na-eme negide necha o ruo n'anyasị emegịnị o jekọ ọrụ Chukwu ihe ọ fụrụ. Ya bụ na onye izi anyanwụ na-ebu ụzọ afụ bụ urukpu, igwe, ndị anyị na-akpọ ya igwe. Ya bụ na onweghị onye ka igwe. Ya bụ ọ bụrụ na igwe bịabeghị ụlọ akpazi ya akpa, igwe nwere ike waa ikpeazụ, mana onye ahụ abịagodo obe iji agwagodo ọjị ọ wachazi igwe kpụkọ. Mana ọ bụrụ na igwe eje ha, ọ bụrụ na igwe eje ha, ọ bụrụ na oge adịghị asịzi igwe ya waa. Ya bụ na n'ọjị ka esi ekwu ihe dị n'obi mma, n'ọjị ka eji amụma ebumnobi Chineke na ihe ahụ ejiri gbakọ. Ọnya ka ị nwere ike ịbịa ajụgodo ihe bụ ebumnobi Chineke n'ihe ahụ ejiri gbakọ, ma o ji aga ma o ji ha aga, maka e nwere ike ihe ibu n'obi bịaba ndụ mmụọ akwadoghị ya. Maka ndị mmadụ sị onye buru mmụọ ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ, ya bụ na mmụọ ga-eburiri gị ụzọ, mmụọ ga-eburiri gị ụzọ ka ụzọ wee gaa aga. Ya bụ na oge gboo na Chineke Chukwu ji ebu ụzọ kwuo na ije ya bịara ọ bụkwa ezigbo ije site n'ọjị. Aka o ji abụọ ịwazi ọjị a, ịwa ọjị a amara onye ọgbarụ nwere ihe ọpụta. Ọ bụ sọsọ ofu na-awara ọjị ahụ ọ gbawa asị ịbụa, anyị ha ata ya ata kpewa maka okwu nweghị okwu. Anyị wọdagharị awa ọwagharị awa bụ sọsọ etu ahụ ọha ọ dara ogbi nweghị ihe okwu. Ọgba ịbụa ọ bụ gworo, ndị be anyị adịghị gworo maka onweghị ihe okwu. Mana ọgba ịtọ ọ bụrụ ọjị ike nka, mmanụ dike bịarube gị. Ọgba mkpụrụ na-atọ ọ bụrụ ọjị ike nka. Agbakwakwọ ịta ahụ enene mmanụ nwoke n'one na nwaanyị n'one na ya. Ọ bụ so na ọgbara ịtọ, ọgba ịtọ enene mmanụ ma nwa nwoke n'one nọ n'ọjị a na nwaanyị n'one nọ n'ibe ọjị a, maka na ibe ọjị nwere nke bụ oke nwee nke bụ nwunye. Ya bụ na agba ọ bụrụ ji ikenga enene mmanụ na ha ikenga ha na-atọ ọbụcha nwoke ka enwere nwaanyị dị ya. Ọgba anyị nọ enene mmanụ nwoke n'one na nwaanyị n'one na ya. Ọ bịakwazi bụrụkwa ihe na-anọ ụbọchị na ọjị anyị gbara Eke, Oye, Afọ na Nkwọ. Ya bụ na ọ gbara na ihe erimeri ya aka nkọ, ọ gbara na ihe erimeri ji mmadụ bụ na ọbịam adịghọ. Ọgba ise oho ịma na anya ihe ese ọganiru dị ya mana esemokwu adịghị ya n'obi nwanne. Ọgba isii ịma na ọ gbara akụnụba na ụja eyekwuzi bụ na ngozi gbaziri kasa na ngozi gbaziri onye nọ na m. Ọgba ịsaa ịma na nsogbu adịgo. Ọgba ịsaa a ga-ekechikwa ịsaa, a ga-ekechi ha na-asa megịnị je chọba ihe ọkpa na-anọ, a ga-egburi ya ewu. Ọ bụ na anyị dọkịta na-awa ọjị anyị gba ịsaa, ọ bụ sọ ndị ahụ n'ebe ahụ ji eke ngozi ya. Ya bụ na ngozi anyị sara asa, that is nọọ ngozi onye ọbụla ma ndị nne ya nụ ma ndị anọghị ya. Ya bụ na iji ekechikwa ọjị a dobie kpọzie ikwu na ibe ka arịa oriri, gbute ewu ma ọ bụ efi, okpọzie obodo agbakọ ewepụta ọjị ahụ wara ịsaa were gọkwazi ọfọ nke ịbụa ndị mmadụ eweta. Bụ sọsọ unu ya eri ngozi a, o nwere ngozi so nna aga ede ha eri. Ọgba asatọ ịma na ngozi ahụ agbawanyene bido na ịsaa gbagobe, ị nweghị ike sọsọ ndị ahụ gbara ọjị ahụ agaghị ata. Ya bụ na ngozi iwu akụziri ọra, ngozi etoziri ikponye obodo ka mmadụ na-atọ gbakọrọ taa mba ọ gaghị adaba. A ga-ajecha obodo zuru ezu obodo abịa akụwara ya ekwe kwuo karịa nnukwu mmemme. Mana ọ ya ha bụ mmemme ọkụkọ ihe ọkpa na-abụ na ihe ọkpa na-anọ. Ya bụ ọ bụghị ewu ọbụla efi. Abịakwa n'ime ise ahụ ọ gbara ha ịsata enenekwa nwa nwoke n'one dị ya na nwaanyị n'one dị ya. Ebe na-echazie mmadụ ole ahụ ọ gbara achịkọkwa ya ọnụ, echikọkwa ya etu ahụ ọ dị mgbe ị na-awa ya, etu ahụ ọ dị mgbe iji aga ọfọ, wụzie ya n'ọkwa ọjị
iwuzie na akwụ ọjị nenezie mara etu o siri da ma ma o chere ihu n'elu ma ma o kwudoro ihu n'ala ma ma ọ dara akụkụ ma ma nwere nke na-achọ ibie ihe niile ọ dị gosigo na afa ka ọ bụ na mkpụrụ maka na ịga afa nene marịta ihe afa gị na-ekwu etu anyị si gasazie ji egosi mana ọ na ịwachara ọjị wuo ọjị na-efere ọjị niile akpụdo ihu n'ala nsogbu dị ịma na ị ga-agakwa anyị nke ịbụa maka o nwere ego ọ bụrụ na uche gị adịghị ya mgbe ị na-aga ịchịkwa ya ọnụ ịga anyị nke ịbụa ikwughasịkwa okwu gụasịkwa ọfọ ịgakwa anyị nke ịbụa emekwa ofu ihe ahụ edu azụ ile na onwe gị iwere ihe dịka ose ọjị mkpụrụ ose ọjị were mkpụrụ ọjị wee jụchaa onwe gị wee fichaa onwe gị ficha ọnụ gị fichasị ahụ gị iwee bịakwa chetakwa ọjị ahụ kpọkpọkpọ ọfọ ịgọcha anyị gaa anyị nke ịtọ ogbudu ihe na ya ata ọjị ahụ ata ndị mmụọ si na ụzọ aga eji ekporo ọjị ahụ ọ dị gasa ya na gwa ọzọ awakpa nke ịbụa o mekwa ofu ya wa nke ịtọ ụnụ ya na ịmara na ihe ahụ abịara adaba ha adaba ọ maka ehi na ọjị bụ ihe eji agba afa onye na-agba afa abụ onye nwere oke na-ekenye mmadụ ndụ mee nke eji si na nwaanyị agaghị aga ọjị ọ bụghị na mmegide ọ maka na nwaanyị enweghị oke a ka ndị be anyị ji emụta nke a sị na nke a bụ nwaanyị mere ndị gboo ji si na ofu onye anaghị eke nwaanyị dị nwaanyị ime ọnwụnwa ọra nwaanyị bụ nwa ọra mana nwoke bụ nwa nwere oke ya bụ na ndụ ga-awa ọjị bụ onye nwere oke yenye n'oge oke ọnya ka o ji wee bụ nnọọ nwoke ga-emerụ nwaanyị oke ada mgbe emere ka anyị banye na ya darụ ọ bụrụ na agọsọf ahụ gwa ọjị ahụ nke ahụ gbarụ na-anọ ofu ekpudiru ma ịtọ ekpudiru ofu onwe ihe gosiri anyị agwakwa ọjị ahụ again agwakwa ya again ka ọ na enwere ike isi n'ọdụgo mma ọ bụrụ na agwa ọjị ịtọ gbudo ihu n'ala ofu kechi ihu n'elu enene nwere ike ọ bụrụ nwaanyị chere ihu n'elu ịma na ngọzi ga-abịa ndị ahụ ga-esi n'aka nwaanyị bịa ya bụ na ihe niile a na-ekwu bekwujasị ọ bụrụ nwa n'aka nwaanyị ka ngọzi ahụ ya esi bịa ọ bụ kịta na-anụ unu na-eji ihe dị ka unu nwere ihe dịbara gị unu na-eche na-asa ya ma mmanya ka ha ihe ọja ha adaba ka oje ha adaba ka onye ihe ha bụrụ anyị onye ihe edu anyị ka onye ya eme ihe a kịta ekwucha awa ọjị wacha ọjị nwoke na-atọ nọ na ekpudo ihu n'ala ọ bụrụ nwaanyị bụ onye ọ bụrụ nwaanyị chere ihu n'elu nwaanyị ya edu n'ije ahụ ezi ka esi amazi nke bụ oke na nke bụ nwaanyị iweta ọjị awa ọjị nke bụ oke na-agba ogologo nke bụ nwaanyị na-etisa etisa kwefuru ya if this ridge not at the center gawaga one like that nwoke ka ọ bụ ine anya obu ome ọ ga-epu ome akụwa onye akụwa ọ ga-epu mana ọ ga-abụ oke ọjị amị mba nke a bụ nwunye ọkwa ifu this ridge ifu ka ọ gagide bịa ebe a gaa etu a yes ine anya ifukwa na ọdụ ka nwaanyị yes o bukwa ome ya onye chọrọ ịkụ ọjị ga-awụ anya nke a ka ọ ga-akụ na onye chọrọ ịkụ ọjị agaghị eburu ya n'ogbe ga-akụwa iburu ya n'ogbe kụwa ị na onye ahụ nọ na risk ọ maghị ihe ọ ga-aghọ enwere ike nwoke adominate ya ma nwaanyị adominate ya mana iwelere ya na nwaanyị sọsọ kụwa ịma nna edo almost 100% sure na ọ ga-abụ nwaanyị akwefe eketa etu ọ dị ijikọ ha na-anọ ofu ka ọ ya efu ofu ome ya apụta mana ewe anya awa pụọ ịnọ onwe ome na-anọ ngwa si kebe ọjị ahụ etu akịta ọ dị gba anyị nọ idebe ha na-anọ na-awaghị ya awa ikpefeta akịta nke a dị kịta idebe ya na-awaghị ya awa so ofu ome ka o ya epupụta gaba ihe amụmụ ya ọ bụ oke ma ọ bụ nwunye mana ewe anya awa onye ọbụla ọgba n'ebe a o ji mechara ome
that's onye ịkụ onye etu a ọ bụrụ ofu ukwu ọjị mana ịwa ya awa ọ bụrụ ịsatọ ka ịwetara ya ihe ọbụbụ ukwu ọjị 8 ya mere o ji abụ ije ịkụ ọjị ịkụọ nke bụ oke oje ha amị amị ya mere anaghị akụ ọjị iweta ọjị ije kụọ n'ogbe iwere ọjị kụọ n'ogbe onweghị isi ọ iweta ọjị ji akụ ọjị ihe agbawacha ya agbawa iji eweta ọjị ahụ waa anya gbawa anya agbawa were pubezie anaghị akụ ọjị n'ogbe ịkụọ ya n'ogbe ihe a na-ịkụọ ya n'ogbe opupụta ofu ome ahụ ọ ga-epupụta ị gaghị ama nke ọkụ ị gaghị ama ma nwoke ị gaghị ama ma nwunye ya mere o ji abụ ya afọ ụfọdụ ọjị opucha ọ gaghị amị nne maka na oke dị ha ya bụ ihe akụ ọjị ihe oge gboo bido akụ ọjị ije weta ya na-agba igbegiri ya na-akpa igbegiri nke nkwụ n'ikie ka a na-aba iweta ọjị agwacha ije were ọjị atụkwasị n'ike igbegiri dobe n'elu aja ma dobe n'ebe dobara agha n'ebe guru eguru o wee gbapụta ome ị mara na nke ị na-akụ bụ nwunye ka a tịsara ike maka ịkụ oke ọjị oje ha eme oje ha amị amị anụbe m ka taa ụbọchị izu nna ndị a na-agba afa ha makwa n'onwe ọjị bụ oke nwe nke bụ nwaanyị onye ọbụla bụ onye Igbo na-agba ọjị mana ọjị nwere oke na nwunye ịwa ha n'ọjị n'ime ọjị a ka oke dị n'ime ofu ogbe ọjị a ka oke dị na ịka nwunye dị oke dị ya nwunye dị ya ọ ịgbawa anya ụfọdụ na-emezi ịgbawachazie ya ijezie wetazie ile ọjị onwe ndị na-emezi nke ahụ mana ọ bụghị n'akụkụ ebe a ije wepụtacha ile ọjị ya ebe ahụ ome ya ahụ ga-esi ga ebu ka a na-agbaje tụchakọtacha ile ọjị ya kọpụ ọfọ gasara ya ndụ mmụọ ọ ya mere ojiji abụọ ọ bụrụ na ịgbachazie ọjị a gacha anya ọsị na-asị anya taba ihe na-ebu ụzọ taa maka na ọmụmụ bụ ụzọ segotaba ihe bụ ụzọ tụpụrụ mmụọ ofu naanị efere eji gosi gị nọọ ihe mmụọ ka a na-eme ebe ụzọ tụpụrụ ya ofu naanị ọ na-atabazie ndị be anyị sịkwazie na ọjị ezu bụ na mbụrụ adịghị n'aka maka onye na-ekwu na anyị ji-ebute ofu nkata ọjị ezi kpata ji eji mmanya ọkụ na awa ọjị mmanya ọkụ abụghị omenala anyị mmanya ọkụ bịara abịa ya ka m eji weta mmanya ọkụ ebe a mmanya ọkụ bịara anyị abụghị ndị kaikai nke bụ omenala anyị bụ nkwụ enu anyị ka eji akpọ ya mmanya nwaanyị maka anyị na-eme nwaanyị a na-amanye gị na onye nwere oke eketa kpọ ya mmanya nwaanyị a na-amanye gị na onye nwere oke na-ekpe ebe oke godo onye go eji abụ nwoke ji eweta mmanya ahụ were mmanya gị n'ahụ ya asa na-eji agba mmanya nwaanyị nkwụ nwaanyị nke bụ na-akpọ nkwụ nwaanyị a na-eji amanye gị n'ahụ onye a ka ị nwee oke ndị a na-ejizi nkwụ ọkụ anụ agwọ ha ụtọ ọjị ha na-emebi n'omenala emebi ọ nke bịara abịa ịmụrụ omenala anaghị abụ ofu ebe ngwa ezutube mgbe ịchọrọ ikwu na ngwa ya dịka o kwuru omenala dịka ndị bekee kpọkwara ya culture ọ dị dynamic ọ na ndị a ogbe a ma ọ bụ obodo a na ndị a na-emekọrịta ndị a na-akọpụta omenala ha ndị a na-akọpụta omenala ha mmanya ọkụ o sikwa na mmanya si na ihe dị n'ala Igbo maka mmanya ọkụ izizi ndị be anyị ma bụ nke anyị sipụtara na ngwọ na mmanya ngwọ anyị mana ngwọ na-ehu ya ngwọ nwere ike ịgba wonja n'ụbọchị ya bụ ewee nwee ohere ịma na o nwere ihe ọzọ enwere ike ime were mepụtakwa ya n'ụzọ ọzọ agaghị ndị nọ n'ebe nwere ngwọ ọtụtụ wee mụta etu esi edistri ya wee wepụta alcohol idobie mgbe ọ dị n'ụtụtụ ọ na-atọ nnukwu maka shuga dị na sap ya hiri nne and ịṅụọ ya mgbe ahụ ọtụtụ ihe ịṅụtara ọ bụ yeast like shuga ọ masịrị ya ọ na-eri shuga
ọ na-ewepụtazi pure alcohol mana oyi adịkwa n'ime ebe ahụ onye bụ na ọ dụrụ na-aga ọgbakarị na-aga o jeghị na-atọzi ụtọ ihe o ji agbaka abụ na onwego ọtụtụ alcohol ihe na-aba n'anya nke a na-eme ka mmanya gbube mmadụ mgbe o lechaziere ofụma mara na pesentaji alcohol ya ehiene nne agazie tinye ebe ya eje kwa anya ọkụ akwa anya ọkụ etinye ebe eji ewepụta ya bụ mmanya ọkụ nke ndị Igbo kaikai maọbụ ekpetesi ọkụcha anya maka ihi na alcohol dị volatile nwa obere ọkụ ị ga-enye ọ gaghị into vapor buru ụzọ na-apụta etinyezi ya ebe ọ ga-ajụ oyi tụbazie ka mmiri ọtụsị ewepụtakwa ya ndị na-ewepụtakwa ya na ọbụkwa ndị Igbo ha na-aṅụkwa ya so mgbe ndị be anyị na ha bidoro mmekọrịtara anyị gụ ikwu enwe ihe anyị ji ya na-aṅụ tupu anụwa ya ndị ọcha jiri maka ha ka ha wee ike lepụta mmanya Britain mmanya nke ha kpọọ nke anyị receipt gin ọdụ na iwu afọ gị ka ị na-aṅụ ya asị niile eme arụ jide gị tụọ ya nga na-ebulataziri anyị nke ha a na-aṅụ ọ nke agha biri ka gọwanụ wepụrụ ilisit ya si na obi ya na onwe adịsisi ya na-aṅụ ya ome ihe ọjọọ o mere mmadụ ya bụ mmanya kaikai ma ọ bụ nke bekee batara na ọbụ na omenala na-eto eto gị na ndị mmadụ na-emekọrịta ị na-amụta nke ha ọnya bụ etu o siri bata mana mgbamgba anyị niile ihe bụ mmanya anyị ma bụ nke etetere na nkwụ ịbịakwa na nke ahụ etetekwa na nkwụ nwee nke a na-akpọ nkwụ enu ọhụụ elu ala ya zi nkwụ enu ọhụụ elu ala bụ nke iki ya emetụ ha ala ya bụ o nwere ịchọ ijuju nke abụọ bụ na ị chọrọ ije n'afa ma ọ bụ na o nwere emume ị chọrọ imere ka mgbe a na-eme obe nsị na ị chọrọ ka gị na nna gị kpaa nkata ma ọ ka ndị mbụ etu a chi esi dị ochi si tete ya n'elu ikinye ya eru ala ejenarị ya dị ochi n'elu were ejebe n'ihu ndị ichie n'ihu obe nsị jeruzie n'ihu obe nsị ime ịwa ọjị gbacha ọjị ịtụọ mmanya ike elu ha na-anọ ọrụ ọla anaghị edobie o nwedere ụbọchị ofu nwoke jee na nkwụ be dị ochi nye nata ya bụrụ ya na-agba mechinya na-ada obodo ha ya ebu ka ọ ghara ike ị ghara iru ala mechinya ruo ala agaghị ya mechinya ruo ala ma stili mmanya ubu ka dị n'elu ndị mmadụ nyere ya aka wee kuritekwa tinyekwa na ọgba tum tum ya jeekwa mbọ na maka na ike iru ha na enwezighị isi ọ iji gosi gị ihe niile ndị a bụ iji jụ ndị mmụọ maka ndị mmadụ ndị be anyị kwenyere na esikwa na nkwụ agba ndị mmụọ okwu mere na onye Igbo ya awa ọjị ụzọ ihe na-abụ ga-adị bụ ọjị na nkwụ enu ọ bụghị jin bụ hot ọ nkwụ enu maka na agwacha ọjị atụwa mmanya abịakwakwa na ịtụ mmanya ahụ iji bụkwa gị nọọ ihe eji amana gị obi Chineke abụrụ mmanya onye nwụrụ anwụ a ga-edobe ya na mkpụrụ ọkpa were agba agaghị edobe ya na tebụl a ga-edobe ya n'ọkpa maka na onye nwụrụ anwụ nọzi n'ụzọ ije ọpụbago n'etiti ndị mmadụ ya bụ na n'ọkpa ka e edobe dị mmanya a ga-edokwasị ya n'ọnụ ọkpa wee gbaa mmanya ahụ naanị ka ọ ga-adị mana ọ n'ọnụ ọkpa gị mana ọ bụrụ na ọkwụ nwaanyị ka a bịara idobere n'uju ndụ nkwa ime ebe bụ uju ndụ n'ukwunu maka ọnụbu ka ndụ si abịa ka ọ bụ ya onye ọbụla bịara ụwa si n'ukwu were bịa maka ebe a ka ndụ si abịa ya bụ na ihe agba nkwụ ihe agba mmanya nkwụ nwaanyị ma ọ bụ mmanya ndụ ikuru dị mmanya n'ọkpa gị ị ga-anọdụ ala dobe ya n'ọkpa ebe ndụ si abịa were ịma na ị na-enye ndị mmadụ ndụ a ka na-eme n'elu
ọ na-asa ka na-eme ona ị na-ahafụ nke ndị ọcha ije agba champen egoghị aka n'ike ya bụ ije na ba ịṅụ champen ịkpọghị etu agbawa anaraghị mmanya na na-ekwara ihe ugwu agụ ji agbụ bọtụlụ champen ruo ọ na-enwe ike ebe a na-agụnye aka ị ga-agụnyere ya aka n'ike were gbaa anya ịgụnyezi ya aka n'ike ịkpọghị etu a wee gbaba ị marị na ị mere omenala ya champen ka m na-agwa gị ya bụ omenala Igbo bụ na ije agbanye mmadụ mmanya mmanya ndụ ị ga-edobe ya n'ọba ihe ekwuye na ahụ etu a n'ebe ndụ si abịa ka ịghọta ọ bụrụ na mmanya onye nwụrụ anwụ dobe ya n'ọnụ ọba ịbanye ha agbanyere mmadụ ugwu mmanya iji agbanye ga-eju eju ọ ga-eju onunu mmanya ọ ga-eju obene ma ọ bụ iko ọ ga-ejurịrị iko ị gaghị agbanye nke ejughị eju ndị okenye gbanye masị gị ga-enyekwana mmanya na-ejuru eju ọ ga-ejurịrị eju maka na uju ndụ na-enye m ndụ bere ihe ya na-ekwu ogbu uju ndụ ị chọrọ inye m ndụ nyere m ndụ zuru ezu na ya atachara ya na iko mba ọ ga-enye m ndụ nye m ndụ zuru ezu na ndụ ogologo ndụ na ahụ isi ike ka a na-ekwu okwu ya na ịta ya na ede kịta je agba eje ma enye gị ndụ nye gị ọkara ị mara gị na gị na gị na a na-ekwu okwu ndụ ndụ zuru ezu ya bụ ihe agbanyere ya ya agbajuru iko mmanya ma ọ bụ obene mmanya ma ọ bụ mpi atụ ka ọ bụ na o ji aṅụ ya agbaju ya agbaju ọ bụkwazie na ebezie na omenala mmanya kwa ịkwana maka na mmanya na ọjị na-eso ọ bụ onye ji mpi atụ aṅụ mmanya ọ ga-akụ ya n'ala ụfọdụ na-asị na ọkọkọcha dọs mana eruzozie na mpi atụ bụkwa họn ọ bụ opi eji akpọku ndị mmụọ ya bụ na ọ ya akụ ya ugboro ịtọ n'ala ọkụcha anya wee jighaziere gị wee gbanyere ya mmanya ọ bịa abụghị agbanyere gị ṅụ nọ na onye agbanye mmanya izi agụ akwa ọfọ maka ndụ ka a na-enyekwa ndị mmadụ ikwuekwu okwu ngogodo ọfọ gọchacha ọfọ kwuchi okwu ọma n'isi onye ọbụla ijetasa anyị n'ala ịtapụrụ ndị mmụọ eburu ụzọ ṅụọ iwere chighatazie azụ were ṅụọ onye izi ya aṅụrụ bụrụ onye butere mmanya maka na ọnụgụ nwa na-enye ndị mmadụ ndụ dịka onye wetara ọjị ya ebu ụzọ taa ọjị